because I don't want back. I'm not even on the page. Yeah, maybe on my page. Man, can John go because then actually me my ENM because with this thing seeing a now na ajani silike nkanka so ajani ayi silike mana ndị mmadụ nọ na buy na commit murderer na-egbu ndị ibe ha na-eme ihe niile a na-eme anyị Igbo wee mebie to this extent. What is that ajani doing? Kedu ihe mere na ọkwụgbu ebe ndị a na-egbu ibe ha na-ewu ihe ọjọọ niile a na-eme na anyị Igbo now maka na Amaka dị too much. Sir ewukwa n'iwo ịma na afa m bụ Maazi Dibia, abụ m onye Nando na Anambra. Okay. Onye ebe ka ị bụ? Abụ m onye Enugu steeti. N'ebe ana mụ awu onye Nkanu ana anụ m n'ezi agụ ndị ji ebe ka ị bụ na Nkanu? Awụ m onye Ugboka. Ị bụ onye Ugboka Nkanu Egbuzim? Yes sir. Okay. Now ewe n'iwo kedu ife ndị bụ unu na-asọ na Nkanu? I know a lot of things according to culture and tradition. If you na dey eri ka ibido na nkunu na dey eri. Nke dey eri. My mother gaza nwude ya. That is the first point me na aja ani Igbo ada alụ ọlụ. Na-ege ntị. Ka I welu science kwuo ya. For every application software there is a line of program age where there is software be waja this Facebook application I may use there is a string of code do del Facebook ojiblo Facebook abi. Yes. If you remove ordinary full stop from the string of code do del Facebook, will it still be Facebook? Mba. The application will not work. My brother I don't know if are you relating to it. The line of code nearly a Facebook. If we remove ordinary question mark from the string of code, will it work again? The application will not work. Exactly. Now, Amaka Okafor, enjoy tag na Facebook. Me tinyero at Amaka Okafor. Now. What am I trying to say? Aja ani Igbo nwere do's and don'ts. On a line of code oji alụ ọlụ. Ofu ife dị n'ime bụ onye ọbụla mara ife ndị befa na-asọ. Are we still observing it? Everybody na-achọ ka aja na alụ ọlụ, but nobody is willing to work with the ethics of aja. Question injury generally as Igbo land. So you mean that is what I'm telling you. Igbo Igbo si wee nwụọ pee. There is only one tribe in the history of Nigeria challenge Lindocha for more than 30 years. There is only one tribe Mengulie. There is only one tribe in the history of Nigeria that withstood the white man from entering their land for more than 30 years. There is only one tribe, there is only one nation that could do it, and that is the Igbos. Other nation in Nigeria. Ndocha gbaro here 2 days, father. Man, I want for 33 years. Now, where? In an even name, how did we do it? Igbo is a great nation. It's a great now, no, great. I want to tell you practical principle here, Melobai. How did we lose our greatness? We lost our greatness because those ancient formulas that we used, we've neglected those formulas. For example, every obodo ubosi blubo ekwensu na adị na boundary like an antivirus. We go to computer kit install antivirus n'ime so that when any spyware na abata o kick off. That was the ekwensu of the old. Ọ na Igbo ko ya bụ mmadụ buluji odoba n'ugbo denye ego na ego no na-eleje igafeti itoboli akpa ego buluji naba. Ọ na Igbo ka mmadụ na-akpasa nkụ debe n'ụzọ esi echu iyi naba bulu nduko debe n'ụzọ esi echu iyi debe ego ọnọ without being there. Ọ pụtakwa ofu ego ka a were ya n'uko o buru ya naba mmadụ ama nzu ya. No police na Igbo, no FBI, no CIA, but there was a spiritual CIA. Before they brought the gospel, we were living in a just life.
Those just life was based on principle, not faith. Principle says, waja. Yes. Yes. Man, somebody told you that happy are you when they slap you in this cheek, you turn in the other cheek. We threw away principle and took on faith. Now, the principle of the land is Madame Jona 1 year, Hobaka, Emenka, Inke, he made this thing in Chakwadi. Those principles now with protection, we've defined them from A to Z. Imana ime kwoku tato onwere okwu dapụrụ nnọọ na amara ogbo ji dapụrụ n'ọnụ. Na nwa agbọghọ na-eje gbaa n'ilo tụlụ ime shie ime bịa weli esi elu dị na ya nni. RIP ọkara nkụ na ana Igbo kịta anyị na-ebitezi ndụ aka. Yes. Mana somebody has said no. Now Amaka, kedu ihe mee na aja eni Igbo andụ ọzọ ọlụ? Those principles, software aja ani Igbo ji alụ ọlụ, we've allowed the virus to encamp it. So virus juzi na aja ani Igbo. And once there is a virus in your laptop, or you lose all the way to Sikweselo. Amaka, are you getting my point? Yes, I'm hearing you, sir. I'm hearing you, sir. There is a virus, and if we don't remove that virus, the software, the application will not function. So kedeme na aja ani Igbo adrozi active because melo na meto igwe no n'oche eze buzi igwe ji certificate wechi. Igwe owori igwe na-eri aka azụ. Na wota igwe nwere ike ịnapụ nwaanyị ajaduana. Because these are the antivirus. Because all those principles, we have the thing melaja and oji be active. Do this for me, we will do this for you. But we left all those things. Ya can't be done go a jog mali and the bunu naso. Ndubo can wave an aso because Ndubo can aso anyway. Learn it today. Nandubo kasi from Oka in Anambra State. Okay, yeah. You are right. You know, Ndubo kabo Ndoka na Anambra State. Jelo lubi. Nenuguto. Eba blue boka ebe fadi aka ugbo dabu da word ugbo ndị ọka ya bụ ugbo ọka ifu na asọ bụ enwe echetago m na okay ma no mmadụ ochie ka mbụ now na ebe unu nọ bunu now mmadụ ochie ma na ka dị young. The truth is that we must understand the principle meloba yo jibole for oga waja onye kale gị tata Amaka ana m ege ntị ibe Maazi Dibia no onwere onye kale Dibia no mmụta ka anyị na-eme Amaka Okafor filetu amụ na gị dị kịta ọkwa ịmụtago nwa nwaanyị. Yes sir. Kedu ka ọ ya adịghị mmadụ wakpo nwa nwaanyị gị n'ike obiọma mgbawa gị? Hey Jesus, onye nwa me ụjọ ji atụ m ịbata maka ndị mwakpo anụ. Ndị mwakpo akwesịrị na-atụ gị ụjọ n'ala Igbo ebe ị nọ ka ebe mwakpo ka nkụ. No. Mwakpo adịrị ebe nọ. Ị na-awụta na-ekwu. So kedu ka anyị esi mee ka aja Igbo dị mma ọzọ? Those principles, those things bụ antivirus dị na bai. Inya ka anyị mekwie ka the antivirus dị ile again. Now Amaka, ife danarị gị n'aka na ihe ya apụghị n'ọnụ bụ Jesus. Abi? So my point is, when those entities in our land that has been protecting us has been made to be in shame, in anọ Igbo ka tinye microphone na-agụ ekwensu ka ihere mee gị n'ụwa ka ihere mee gị ma gị na ndị otu gị. Ị na-aghọta okwu m? So my point is that for an Igbo dịkwa mma ọzọ, we will go back to factory reset. Those core principles umela ji bụrụ ife anyị bụ. Akpọchitesie ya azụ, our back, our house we become good again. For example, o nwere mụ na ya na-ekwu okwu nsị ya de ife a na-agụ ya ede. Ama mgbe ordinary knockout wee nweta nwere onwe ndị Igbo. It will not take single knockout. Waja in ife nkwu. Yes, ordinary knockout. Ama mgba ndị Igbo wee nwere onwe ha. Ndị Igbo nwere onwe fa ga-abụ a principle when we get back our land in the fullness of its holiness. Anyị enwere onwe anyị. Ife mmelụ ndị ofeke ji achị anyị bụ na ndị ini bụ ndị isi
Bundezani. Hapụrụ ife anyị ji dị ebube na ana gbakụta ya azụ ya mere ana anyị ji agaghachi azụ iji maatụ ọ bụ na ife eji ume okolobịa eme. You should know what happened in 1967 mgbe anyị bụ ike ọkwa nwoke be anyị bụ ute $1 billion. Nwanne m ịmara ife $1 billion bụ aza 1967 mmadụ one nwere ya n'ụwa $1 billion 1967 ka ike mba Nnewi bụ ute chee na ife eji ọkpụkpụ aka eme o nwere onye wụla ugiri na anasị ndị ichie osikwa anyị jọọ ọgụ ụwa waje na woto yes ndị ichie osikwa anyị jọọ ọgụ ụwa luo ti today anyị nwa bụ ụmụazị ka na-eti mkpu nwere onwe but we've never asked question nwere onwe anyị na-eti okwu ya kedu usoro eji si anyị wee nwetie anyị continue kwa etu ndị nna anyị fasi mie si wele ike si wele egbe si wele aka without asking question okwa etu a ka anyị si emebu ya waja ị na-anọfụ akọ asị gị na ndị nka na ife melụ ndị Nnewi ji asa ewu bụ na mgbe gburugburu na ọsọ na-achụfa ewu wee nyere aka zochisi ọkpa ebe fasiga ọkwa ya yes ọ na bụ akụkọ ifo Tobi so onye jirizie maka na ya ejebego nwa nchọnchọ ụfụ ụka na ya agụgụ nwa nchọnchọ akwụkwọ anyị si were ife niile atụfu mana ndị ọcha anyị nọbefa ka na-eme ha kpọọ ya n'oyibo si gị na mascot. This is the mascot of this thing. For example, every football club nwere mascot nke ya. Every football club nwere mascot nke fa. Ifụrụ mbọsị Real Madrid butere arọbụ n'agụfa na-edokwu ya ome onye ọbụla n'anya eme ya in code. Kedu ihe anyị nwa ji nke a eme? Europe nwere pakeji na-eme nke ha. Okwu mmụọ ndị Europe nwere ebe ọ dị. Okwu mmụọ ndị Europe dị na Vatican. Yes. Because na the mmụọ na-atụgharị in the ancient time. Okwu mmụọ ndị Europe nwere ebe ọ dị. Brother Chelu, 1 second. O webe nje yesterday n'obodo anyị now. Elute m ebe a. Hapụkwa Africans, we've lost our glories, I'm telling you. Elute m ebe a. Before ebido mewe anything ọbụla eme ebe ahụ. Ndị nwe obodo a, the aborigines. Ha wee bịa wee buli ite. Ọkwa ime oke ite. Like. Congratulations, Amaka. Ha bulokite like this, bulokite ha bịa anwụrụ na-apụ na ama m ihe ha tinyechere ya ha bịa buli ya mee ihe niile ha mee mechichi ihe niile ha mee that place pịam ozugbo ha meche ha bịa one of them bịa kwuo that everybody we should respect the fathers of the land, the heroes of the land. Kwuche ihe niile ha kwuo onye ọbụla tie elu ha yes akụbalụ ha Australia. Okay, Mbawaja watch if level Australia. Yeah. These people on the Equifa, the Maori people and the Tasmanians, Ebugidel go have to the barest minimum. Yeah. The more in social media, and they go see when they do the hacker, the war cry of the Maori people. We might have a hacker. Yes. In Australia, you should know what is hacking. Yes. No matter even if a Maori person is a lieutenant general, he is not ashamed to do the hacker dance, war cry. If yesterday, for almost 20 minutes, how one with the floor, however, how open the ceremony before he did anything. Without at this level, the group Egu gini. Egu inyomudinya ndi nwunye ebi ma ọmụ ada enwe nke dị ya. Dugodi ma dị na ụmụ ada ọ dugodi ụmụ ada. Anom na meeting. No, ọ bụrụ meeting ka nne waja ma ife njine ekwu ife a ọ dị la easy say we've lost our heritage. But ọ dịrọ la easy isi onwe what can I contribute in my own side to get it right? So na you with the thing back. When the British people encamped the Aborigines of Australia, the Tasmanians and the Maori people, Bugide Habana, New Zealand, some of them Bugide Habana, Papua New Guinea, this Saka Island do not Papua New Guinea. History. Every person in this world maybe can face. Yes. Kedu ebe isi ife na-emela ife dị n'ala Igbo
Now the Maori people still holding on to their war cry. Kenebu Debel Nkunu. Nduke Bugolia. Iwatalokum. Awaja. Onye jere obele akwụkwọ. Ndị ụka emega anyị ihe na be anyị, ndị ụka bela. Waja, onye mụtara ịsụ obele oyibo na be anyị. All things are passed away. All things has become new. Now, Maka, if Njijuba ga ajụ abụ, I want you to see the pain. Na-ekwu ka na-aba mba, ọ bụrụ na mkpali ka na-akpali mmadụ. No, etu o si ewute m n'obi. If we really want to get this right, kedu ife anyị ga-eme? Amaka, mmajigodu n'Enugu steeti unu, ka mmadụ sayela ọnụ sị na ya abanyela ugwu onye ama afa, ka a na-akpọzi ugwu Jizọs. Hey, ị nụrụ ya na o mere n'Enugu? Na wow. Sayọnụ na ugwu onye ama mbụzi ugwu onye ama, na ọ ya abụzi ugwu Jizọs. A na-akị ọbụla akụkọ. Mana onye ama gave his blood to protect that mountain, to retain that name. Hey, are you getting my point? Amaka Okafọ, nna m abụ Okafọ, nyelu gị afọ iji bụrụ Okafọ, na-aza Amaka nwa Okafọ tata. Ịpụtazi echi sị m all things has passed away. Mana Okafọ gave his blood to protect you. Etu ị na-ata afọ n'Australia na-azụ nwa gị nri, ọ pụta echi ọ sị na nne ya mara ife. That is what we've told our ancestors. Power. These people gave their blood. Onwe mgbe ị na-ata afọ n'ụlọ ọrụ, Amaka ị na-alụgide ọrụ, ma na chief to ị nọ n'ike agwụgo gị. But you remember, there were bills to pay so that these children will be healthy. Yeah. You keep on fighting. This is what our ancestors did in their own capacity. Some of them, but for the fact that our forefathers, we feed, they will go in the harshness of the weather. And what one person in your lineage, your generation will not exist. And these people make it a low tata, gave you a simple command. Lotekwe, normally heading na di ficha. Kedu science kpọrọ ya? Science sị na the chromosome, that thread-like structure na-ebu gene, na-elota every memory dị na mmadụ. Ijunugo onwe gị eme na-emepụta nwa ọma na ọ ya amịala Amaka. Onye kụzili ịmịala. It is in the gene. The memory is in the gene. Ma ọ bụ na ọ ya amị aka. So what am I saying, Amaka? All the lies you say we've lost our culture. Can if I to regain it back? And when we want to look on the lies you say, hey, we've lost our culture. Ordinary Igbo as a whole can there one identity crisis? As long as Israel tata go for nonsense. In our talk, now, are we ready, Amaka? If we can't see me in pride, only fella name the more people if fella name him that office na have it. Had the almost 10. They stood like this. They came out. They were lose design like rapper. They are not their cultural attire. Those in their cultural attire, and all of them came out. They were if traditional dancing, like this, video incantation, whatever they were doing, they did it well. And after everything, one of them came out and spoke to the forefathers, spoke to their forefathers of the land. Hey, Loha, hey, respect. Okay, Maazi Dibia, thank you so much. I didn't happen about today. Bia Victor Hamamana, Maazi. Kaina Victor no obi abia go kiya mana Victor anros ya aye me as a plan ka iwe bia acho ginyal magatriti spirituality ba na believe on ya dalo tinyala ya no ka nwe ike close na Maazi atry go today. Iyabo, good afternoon. Maazi Nwaja Otego orum na arụ mere na abịa na online maka orum biko Maazi Australia ka no I'll be Australian Capital Territory. Afambukwan Wachine Meru. Maazi Dibia. Emayem Choriku. Because with all due respect, I've been one person when I don't know if it's the right word to use. I adore you a lot. Yeah, you're born a mad na worship Madibia. One person, the way I see Maazi Nnamdi Kanu, that's how I see you. No, again now. Video, give few of the video game query. I'm just not planning my life now. Can we get you? And we hear one of your video, Kiri. Or mere anime
me social media. Video game video is equal. Because can handle ya, can handle name ya, can follow ya. Or they on your jaw ili placente happy to fear. Come before ngap na the main topic. Ginata ya agenyege. Ige wiki brie ban if fly down to Nigeria. Or with the same value, give all your audio came out he born into arches, then booted this thing patawa. Fine. Energy can neither be created or destroyed. If you transform it from solid to gas, to ashes, Okay. Okay. Thank you. As I said, can't be no follow you. Ejim kuzi na kuzi. Yeah? Now plan my life. I run my own, run myself, my retirement home. Oh. So, and your teaching, Merem did there was some space. At them those space for a reason. For me, your teaching. Maazi Dibia try just I'm some area money and went so man. Questions before you be. Maazi Dibia the wonderful. Yeah. And when the same ideology with that our brother no US. And when the same ideology. Yeah, I'm a deep thinker. Man, I want to see in kurukuta now. There, and you go the answer. I break the software. There is what you can say agile now and all those things. Those things always occur around like ebe mu ashe me him no abo mu afon ba no. Ebe mu ashe I now low wine. You get healing with one nigga wine. Even though it's not the same mother, the same father, you know. And secondly, you boys in there by 1 year now, so like I got born to age 1 year go. 1 year guy, oh yeah, bara. Boys, bara nebe kind, I can't go. The thing can over. Now, here from what I have here, mother from the 999 lecture, you know, abakoto, and we here call here na call for, you know, and that is sad. Now. Enwe ya na sị na ndị mmadụ na-eme onye gege ịrụ ụlọ emekwa eluigwe maala mụa m na-agwa ha na ihe abụ asị maka mụa abụ m well from your teaching maybe my life is changing from your teaching mbịa na-believe in those things I start putting it in practice yeah enwezi m nọ na ebe a lee anya na my camera mfu ndị oke ndị kara nka n'ebe anyị agbakọta na-enwe meeting ụmụnna. No, she na my camera, go my gates man, upon my father, anyway, him yere her. Next time, Mbozo Haga na ebe my house there. But good for you know, where a coco, where my war na any obula game men, he may good on you, know, all those kind of thing. Now, whatever. Now, upon na nenye. So ntuka so dị na-enye ndị ebe ụlọ na-agetinye nke gị n'ọgwụ nwa nke m na multiply ndị agadi a na-asụ na a na-etinye nna were onye agadi nka so that's the first news. Now ihe niile kwuru like I'm a believer of it, but one thing with all due respect, even my idol or maybe n'ime ndụ m and on that defense, Australian defense in Australia, yeah. Most of my colleague, my Ndimulana Rokoro, give for her. And we are traditional tattoo. I be a Sekashi tattoo now. I can now go again on this tattoo meaning something. Or those guys are the islanders are so proud of their tradition. So proud. You know? Now that tattoo, nke a na-ese, abịa na-eji ntu, ị ga-anwụ pain relief. A na-adụ gị the traditional way. Asị nye bụ spiritual. Lastly, mgbe m na-enweta my citizenship, okwule m ihe ha before. Enweghị church, enweghị pastor ha kpọrọ si abịa ekpe ekpere. Ọ ndị aboriginals, ndị nwe obodo a, Maazi bịa buru ite. For onye a na-afụ, mecha their tradition. You know the in the Aboriginal one of their representative Kalanka or Biakubu. Now we're telling your mission a beggy biwa.
na gị meka ọ ga-abara gị n'ala mee their tradition. Maazi nwaja were like a leaf tinye n'ite na-efe like ihe atọ ka na-eme holy water. Onye ha mere anyị onye ha mere anyị. Maazi na-efe. Sorry, I don't care about you, who you are, bro. I'm a citizen in a bull lecturer, a bull pastor. You showing where your citizenship no Buddha. I ain't figure that thing. You can't utter a word. You to him away on him. You get shake. You can't. Yeah, but can you miss Maazi? Manandia over ne dear na that thing. Name. If asking name was asthma, you don't hear their smoke. You know, not I'm being honest with you. Is it what my citizenship years back? Yeah, Maazi, Burite, Jikere, Techi, Uzu, Mecha, you know, take their traditional stuff. No, when you're not, put no Gondadika, Ushi, I want to take a cover this thing. Now, Hannah, you got no you can't. You have to respect it. You know, tira that thing that live, ne mench, ne fecha. But in the Igbo, even Ebas 9 menala, no. So I'm just gonna stop here. Yeah, I'm a pusher bar, but this is a big privilege. I got more today. If not, I may have access to my phone. It's